ngaran ya geran mucho no ne boka kwa ko baranga batinde maraju ya na akụba gini ka ekwa akụ maka na ọ na-eme kwekụta ma agba ocha nu tunu ndeba na ejere mọgbakọ ndị ọkara mmadụ ọkara mmụọ n'ime osimiri na aka nnọ ndị okenye igwe wee dị ime ozi n'ụwa asị m n'eziokwu eziokwu na nje gwa ndị imirikiti imi isi ụka ji ụka eme njọ ndị mmụọ ụgha juru ụwa n'ezie n'iwe Chineke adịghị ọkụ n'ebe ha nọ na ọnụma Chineke ya adakwasa ha n'oge na-adịghị anya n'elu na Igbo bụrụ ụzọ m ọzọ na ya ka nna wee cheta okwu nna m gwara m na mmụọ na dibịa na-aba mba na ya ahụ oke ọnụ ọkụ na mma nna oke ata na-akpa dibịa na ihe anaghị eme na nkịtị ọkwa n'ihe ka m ji jiwa ndị okenye n'ịgwa ihe iwe Chineke ha wee kọwara m akụkọ ha na-agwa m n'eziokwu eziokwu na imirikiti imi ndị isi ụka ndị mmụọ ụgha juru ụwa ma ndị kpọrọ onwe ha pastọ reverend deacon evangelist daddy G.O. ya na ndị prophet this and that n'eziokwu eziokwu na ndị ewetagwo nkọcha nyere ha Chineke na ndị emechione Chineke ihu ọ sị m na nnekene ka ndị asị hapụ ozi ọma nke ezi omume nchegharị na ịhụnanya nke Chineke werezi ụlọ nke ụsọ Chineke mere ebe ha na-achụ nta ego n'enu ndeba ya ndị okenye ndị gwara agwa m n'iwe dị Chukwu kere ụwa na ebe ha ndị mmụọ ụgha juru ụwa nọ ha na-asị m n'ezie na ndekere ka ndị asị na-agọrị ụmụ ogbenye bịara ikpere Chineke anakọrọ ha ego ha ga-eji wee nyere onwe ha aka n'elu ụwa na-agwa ha na Chukwu sị na ya ka ha nọ were ego a na-agba oke ụgbọala dị iche iche arụ ụlọ ọma dị iche iche nọ na-arụ ụlọ akwụkwọ ukwu dị iche iche ebe ụmụ ọgaranya na-aga ma nwa ogbenye tụrụ ego eji ruo ụlọ akwụkwọ a enweghị ego ọ ya ejije ya onweghị ohere ma jee ya a na-agwazi ya n'ezie ya chere na ụgwọ ọrụ ya dị n'eluigwe o wee were aghụghọ azụ okwe eri okwe onye aghọgburu ka a gbara ka ha na-agọzi ụmụ mmadụ na obi Chukwu n'elu ndebe anya ndị okenye n'igwe na-akọrọ m akụkọ na ndị mmụọ ụgha juru ụwa edugbo na ọtụtụ ndị mmadụ na ana ini ebe ndị mmadụ na-achọ iru Chukwu ọ sị m na ọ na-eme ndị ahịa ahụ ha eji ụlọ ọgwụ je gwọọ ya ọtụtụ n'ime ha eje obodo oyibo je gwọọ onwe ha ma nwa ogbenye ya ahụ bịakwute ha chọwa ihu Chineke anara nwa ogbenye ego nke o nwere enwe gbawa ya olive oil na mmiri nsọ ụbọchị nwa ogbenye nwụrụ ha anarakwa ego kwa ya Igbo bụrụ ụzọ m ọzọ na ya ka nnọzi na-ajụ kere ebe ezi omume a ndị ụka na-ekwu okwu ya nọzi ndị mmụọ nwa nke igwe na-emezi ka o doo anya na mmụọ Chineke agbakwa n'ọsọ n'ụlọ ụka na eziokwu eziokwu na arụ na-eme n'ụka karịzịrị arụ na-eme n'ụwa n'ọhịa ka akwụkwọ nsọ ji kwuo si na ikpe Chineke ebido n'ụlọ nsọ ya n'enuru ndaba anyị ndị okenye n'igwe a na-agwa m n'ezie na ihe kachasị ewute Chineke wụ na arụ ndị a na-eme n'ụlọ ụka eme na ọtụtụ ndị kwere na Chukwu dapụ n'okwukwe imirikiti ime ụmụ mmadụ na-achịkwazie n'obodo bido ikpere arụsị na-ekwu na Chukwu adịghị o wee were ihe nkọcha nyere ha Jehova arụ na-eme n'enuru ndebe anyị aka a nọrọsị m n'ezie na nje gwa ndị amụma ụgha jụrụ ụwa ya na imirikiti imi ndị isi ụka ndị ji ụka akpa arụ na ngwa ha n'ezie na ọ bụ eziokwu na ha emechukwa Chineke ihu na ha ewetakwara ha Chineke ihe nkọcha mana ha buru n'obi na ome mma na mmakwana na ome njọ na njọkwana na ọrụ dị mma na o nwere ụgwọ na ọrụ dịkwa njọ na o nwere ụgwọ n'ụwa Igbo bụrụ ụzọ m ọzọ ha na-agwa m n'ezie na nje gwa ndị amụma ụgha jụrụ ụwa ndị na-egbu amansi na obi Chukwu ndị ji aha Chukwu akpa ego ndị na-eri ụmụ mmadụ ọrụ n'aha Chineke n'ezie na mme ka o doo ha anya na ọ bụ eziokwu na ha chụọ na eziokwu na obi Chineke were isi oche na obi Chukwu nye ndị ogbu ara ọbara ndị omekome maka akụ nke ụwa ego ha na-eweta n'ụka ma n'ezie na ngwa ha na akụ nke ụwa anaghị aghara na enweghị onye kpatara n'ụwa o ji ejebe Chukwu ma ihe onye metara n'ụwa ka a ji eji wee kpee ya ikpe n'eziokwu Igbo bụrụ ụzọ m ọzọ ha ndị okenye n'igwe na-akọrọ m akụkọ n'ezie na ọtụtụ ndị isi ụka juru ụwa ya dị imirikiti imi ndị mmadụ n'ụwa n'ezie na ha jọkarịrị ude na njọ sikarịa nkapịa n'usi nke wụ na-emepe ndị na-abịa ụka anya ahụ ndị isi ụka ha na-eme n'ọchịchịrị n'eziokwu na ọtụtụ ndị mmadụ ga-ajụ aha Chineke gbakwala ala eze Chineke ọsọ ha wụ ndị okenye mmụọ na-akọrọ m n'eziokwu eziokwu na ọtụtụ ndị isi ụka egbuo na mmadụ nye n'ụlọ ụka ha ebe ha na-achọ ịpụ uru klaụdụ ọ wụrụ oke ọgwụ adara ada ka ha wee so na ọkara mmadụ ọkara mmụọ ha na-agwa m n'eziokwu eziokwu na ọtụtụ n'ime ha erie n'ogbu ma rie amụsụ ka ha wee so na powerful man of God ọtụtụ bụ otu ọjọọ dị iche iche ebe ha na-achọ ike ka o wee wụ na ha so na ndị amụma na-anụ aha ha n'obodo na-ajụzi kedụzi ebe ike nke ha si n'elu nọ ha ji achọ ike na ọchịchịrị
n'enu na Igbo mụrụ nze m ọzọ na ya ka ha nọ na-agwa m n'ezie na ngwa ndị mmadụ na ha mepee anya na onye ọ na-amara ebe ọ na-ekpere Chukwu na onye ọ na-amarakwa na onye ọ na-akpọ Father in the Lord maka na ikwiikwi ya yirigwe akwa nduru pụtazie iro. Ọ sị m n'eziokwu eziokwu na mme ka obodo mara na agụghịzi akwa nwa atụrụ nke Chukwu na-akpagharị n'obi Chukwu na ndị mmadụ ha hikwa aka n'anya na imirikiti ime ụlọ ụka ya na ministri enwe nne n'ụwa ugbu a na ọwụghị ebe obibi nke Chukwu na ihe ahụ wụ na ekwensu. N'enunu ndebe anyị nna m gwara m na ntị chiri ndị ụka na ihe echi ya n'ọya ka m ji na-agwa ndebe anyị na ntị ya anụ ihe akwụkwọ anụ ma ha ka okpu ata n'ọkwa atụọrọ ọmara ọmara atụọrọ ofeke ofe isi n'ọhịa na eziokwu eziokwu ndebe anyị onye mara asụ ya sụọ n'ikwu onye na-amaghị asụ ya sụọ n'ala ọkwa onye sisi ghọrọ ya a na-aghọrọ ya ma na-eri ya ọrụ. N'ezie ndebe anyị wụcha anụ ntị unu nna m gwara m na enwe ka mmadụ esi bekarị akwa onye nwụrụnụ ọ dịka ọ ya gburu mana ihe nnọwụ n'ezie m ozizi ọgaranya anyị m ezi ma a sị ngwa ajụbute ọgaranya n'isi aka m adịghị ya anyị ma na okere na mụ na okoro ọzọ ji ọzọ ka nje gbaa egwu ụmụ ndị ọgba nje.